ndị be anyị daalụnụ. Abịa m ka m gwa unu ndị iche dị na student visa ya na work visa. Ọtụtụ na-ajụ ajụjụ, anyị na-enweta ọtụtụ ajụjụ. Work visa na student visa nke ka mma, maka na student visa eji eweta ezinụlọ, nne nna na ụmụaka. Work visa ejikwa eweta ezinụlọ na mba United Kingdom, nne nna na ụmụaka. Ihe kwa akpọta ndị nwanne di gị ma nwanne nwunye gị ma agbata obi gị ma nne nne gị ma nna nna gị, mba, ọ bụ sọ nne, ụmụ na nna. Kedu nke ka mma? Ndị be anyị na-enwe ihe mgbagwoju anya. Mma asịkwa unu na work visa ka mma. Ọ ka mma, mma agwa unu ihe o ji ka mma, gwakwa unu ihe nke student visa ji ka mma. O nwetara advantage, nwekwa disadvantage. Na-akọwazi gị, ị na-agbanye na mbọ imezie nke ga-akarị gị mma. Kedu ka esi eme work visa? Work visa bụ unu jiri bịa, nne ga na-alụ ọrụ, nna ga na-alụ ọrụ, ụmụaka ga na-aga akwụkwọ. Nne chọkwa ọgaba akwụkwọ, nna chọkwa ọgaba akwụkwọ. Ya bụ onye kọva one ị ga-aga ọrụ, ịchọ ịga akwụkwọ, ị ga-agakwa ụlọ ọgwụ, ị ga-aga ebe niile, inwe inshọransị, ọ kọvacha gị. Kedu ihe o ji ego na-akwụ na ya? O nwere price. Employer niile na-ewetacha ọrụ. Onye bịa ọkpọkawu ya nke, onye bịa ọkpọkawu ego na ọ na-ana ọ gaa iru, onye bịa ọkpọkawu ego na ọ na-ana ọ gaa iru. Inwe lọk ibeti ego, inwekwa lọk inweta nke dị ọnụ ana, ya bụ n'etiti na abụ. Inweghị lọk inwetakwa nke nwenile enu. Ya bụ ndị ejenti ụfọdụ na-eji anatafe ọrụ, fa agwafe ego one fa ga-elelefe ọrụ ahụ. Fada enye n'efu maka fa ji ejidesie n'ike, fa chọọ iji nwere ego. Onwe ndị na-etinye n'ọnlaịn ka dị real. Onwe ndị na-etinye n'ọnlaịn dị real. Ịchọkwa ịga ebe ahụ, ị ga-enwetakwa ya, mana ị ga-agbasi mbọ ike n'ọnlaịn. Ihe dịka Indeed maọbụ LinkedIn maọbụ CV Library maọbụ Stack Overflow maọbụ Glassdoor, ịmago webụsaịtị dị iche iche. Ị ga-achọta nkwe work visa ebe ahụ, mee ya. Mana ị na-eme ya, employer ebe ahụ dị reliable. Onwere onye ga-asị gị weta ego. Sọsọ ihe a ga-asị gị weta bụ satifiketi gị. Gị ga-eje embassy jee kwụọ ụgwọ visa. Ị ga-agakwa mee ike ihe a na-akpọ ya mbụ tuberculosis test. Ego gị ka iji ga-eme. Ị ga-emekwa ma police record. Gị ga-akwụ ụgwọ ihe niile ahụ, ma ihe a na-akpọkwa ihe a na-akpọ ka ihe a na-akpọzi ya, yes, visa fee gị nwa ga-akwụkwa. So ị ga-ejekwu ya n'ọfịs dị nnọọ satisfied, ya bụ dị nnọọ official. Asị gị jee ebe ahụ, mana ọ sị gị nye ka o wee meele gị nka inye n'ekwuoro ọnụ. Ya bụ ịbịa, ị ga-enweta ihe niile. Andị ihe na-eje bọdabazi akwụkwọ gị ọ na-anwụ ka ọ daanwụ. After 5 years na-egi na citizenship gị dị nso. Ị ga-enweta citizen ọsọ ma ị nwee work visa. Ya bụ ihe na-eje na-agbakasịzi arụ, a ga-asị m na amasị m na n'oluzie iri n'unye ifugie. Ya bụ student visa bụ ijili bịa. Ọ bụrụ na ị mere kọọsụ fa ji ewe mmadụ n'ọrụ, nke ahụ nne ji iche. Mma abịakwagwa unu kọọsụ eji ewekili mmadụ n'ọrụ ka unu na-etinye. Ya bụ unu bịazie ikulu mmiri dolo edo nwụọ. Ịma ndị na-echezi uche si a ga-asị m naba ka amasị m naba. Maka ụfọdụ ịgụcha akwụkwọ ahụ inwere ọrụ, asị gị naba ka ihe ị ga-emezi ịgbakelibe ana ije chọọ ka isi ga-eme ka ọnọdụ gị wee sie ike. Ị ga-ejikwezi ego mebie. Ya bụ ịgụcha akwụkwọ a na-akpọ postgraduate work permit. Ya bụ postgraduate work permit ya bụ ịgụcha akwụkwọ. Ya bụ ịgụcha akwụkwọ
enye gị postgraduate work permit. Ọ bụkwa n'efu, ị ga-akwụ ụgwọ ya. Ị ga-akwụ 2,000 pounds. Ọ bụrụ na gị na ezinụlọ gị so ma di gị, ọ bụrụ na iji ụmụ ka m wee nye na iji ụmụ ịtọ na di gị na ụmụ ịtọ, 2,000 pounds ahụ ị ga-akwụli ya di gị, ị ga-akwụli ya nwunye gị, ị ga-akwụli ya ụmụ gị niile, nya abụọ bụrụ 10,000 pounds. Nya ikwuo ya postgraduate work permit, i wee nọba. Ihe eji nye gị bụ ka ị wee nọrụ wee chọọ ọrụ. 2 years ahụ bụ ka ị nọrụ wee chọọ ọrụ, mana o nwee kọọsụ ị ga-eme. Nya ozugbo ị na-apụta ka ị na-aba ọrụ, nwee nke ị ga-eme postgraduate work permit ahụ, ịkwụọ 2,000 pounds, e wee nye gị 2 years. After 2 years, ọ bụ na ị chọtanwu ozi ọrụ, a ya asịkwa gị naba. Nya bụ mgbe ị ga na-emezi postgraduate work permit ya, ka ihe ị ga-eme, ịchọbakwa sponsorship. Enye gị sponsorship ahụ, i wee nwee ike n'onwuo. Nya onye ga-enye gị sponsorship, ifu gị ịkwụchagokwa ụgwọ nke postgraduate work permit, ịkwụkwa nke sponsorship. Chọbakwa onye ga-enye gị sponsorship ka ị nwee ike n'onwuo. Ifugo ihe nke work visa ji si dịka ọkamma, maka na ịbịakwara na ịbịachago. Mana student visa bụ ịma na ị ga-akwụ ya obele ụgwọ akwụkwọ, mana nke ndị work permit a nya bụ sponsorship a, ọ bụrụ na ị nweta nri online, ndị ga-asị gị nyefee ego. O nwekwe ndị na-asị gị kwụcha anya n'ofu nkwụcha, nwee ndị na-asị gị kwụọ nkwụ na-abụ. Ịkwụrụ anya nkwụ na-abụ, inwegolo onwe gị, ma ọ bụ na ịkwụli ofu nkwụ, inwegolo onwe gị. Mana ijili student visa bịa, ọ ga-edukwe gị na ezinụlọ gị bịa. Mana ịkụcha akwụkwọ, i wee mee postgraduate work permit ya, ọ bụrụ ezinụlọ gị one ịdị atọ, ị ga-akwụcha afa 2,000 pounds. Ịkwụcha anya, ịdị ọkwa shọ ma ị na-anọ, ịchọbakwa onye ga-enyekwe gị sponsorship. Nya bụ ka ụfọdụ si achọ sponsorship kịta. Ifugo ihe dị iche na student visa na work visa. Student visa bụ na ịgụchaba, ọ bụrụ na ọ bụrụ kọọsụ eji enye ọrụ, ibido chọba sponsorship mgbe iji agụchi ya. Inweta nwunye, ịma mmezi postgraduate work permit. Mana ọ bụrụ na inweta nwurie sponsorship, imezie postgraduate work permit, ị ga-akwụchicha 2,000 pounds, e wee nye gị. Ifugo ihe dị na ya, unu dị atọ 2,000 pounds, unu dị anọ 2,000 pounds. I wee nọbazia chọba ọrụ, chọbakwa onye ga-enye gị sponsorship. Ya ka o ji dị mkpa imechebezie ịgụchaba akwụkwọ, ma ọ bụ ka ị ka na-agụ, ị na-achụ ya, ịgbanarị postgraduate work permit ego, iwezieli eme sponsorship. Ọ bụrụ na ị nwetanwuru sponsorship, ị ma na ị ga-akwụkwa postgraduate work permit, kwụkwa sponsorship. Ifuru na fancha bụ ego. Postgraduate work permit ọ dị mma for ofu onye. Ọ bụrụ na ị bụ ofu onye bịa ịgụ akwụkwọ, ọ dị mma ka ime enye. Mana ọ bụrụ na ichi ezinụlọ, o bukwere aka, o buru aka. Ma ọ bụrụ na ichi ezinụlọ, ọ bụrụ na ichi ezinụlọ bụ ịgụ akwụkwọ, postgraduate work permit a buru aka. Mana ọ bụrụ na ọsọ gị bịa ịgụ akwụkwọ, o buru gị aka. Inwe ike imekwa anya, ị na-achọkwa, ị gara achọkwa sponsorship. Ma ọ bụrụ na akwụkwọ ịgụrụ abụrụ ihe eji enye ọrụ. Ndị be anyị, unu afụgo ka ya bụ olu si wee gbuo abụ. Eji m n'aka na unu ghọta ihe anyị kwuru, maka anyị ga na-abịa na-enye unu azụ na anyị si olu. Unu nwa ajụjụ unu na-ajụ, maka ọ bụ ajụjụ ndị mmadụ ka anyị bịa na-asafa. Ọ bụ ajụjụ ndị mmadụ ka anyị bịa na-asafa. Ya bụ, ọ nwe onye na-ajụ maka onye bụ nọọsụ. Nke ahụ anyị ga-abịakwakwu ya iche. Ya bụ ndị be anyị, unu jisi ike ada na mba. Ka emesịa ka ọ dị na mgbe ọzọ. Ọ ya adịzi ka emesịa.